ndị ọdịnala ekene m ụnụ, ụmụ ibe ekenekwa m ụnụ, ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. A sị m udo dịrị ụnụ, ndị ọdịnala sikwa udo dịrị ụnụ n'ụbọchị taa. A sị m onye ọbụla bụ onye ọdịnala ebe ọbụla ị nọ, udo dịrị gị. Anyị sị ka anyị kenee ụnụ, ka anyị kenee ụnụ n'oge adịrọ, mana ka anyị kenee ụnụ nwa obere oge. Ụmụ ibe, a sị m ebe ọbụla onye ọbụla nọ bụ onye ọdịnala, a sị m udo dịrị ya. Ndị Igbo ebe ọbụla ndị Igbo nọ, anyị si udo dịrị ụnụ na nsogbu adịrọ. Omego wụ na omego, ụmụ Igbo omego wụ na omego, mana ịma na asị na ọ bụkwa na ihe emehọ mmadụ n'ụwa ọ naghị amara ihe, so ọ ka mma otu o si wee mee anyị, maka ijekwe na the whole history of the whole world. Before mmadụ amara ihe n'ụwa, ọkwa na ahụfụ na-ebute mmadụ ịma ihe, afụ na-ebute mmadụ ịma ihe. So ndị Igbo ahụfụ anyị na-ata, nsogbu adịrọ. Ebe ọ bụ na agụ onwe nchekwube, na ndị Igbo si na agụ onwe nchekwube adịghị egbu egbu, nsogbu adịrọ. Let's take it like that. Ihe anyị nidiri na-abụ otu anyị na-ata dị ahụfụ a, ka anyị mara ihe anyị na-eme, ọ ga-abụ anyị si n'ime ahụfụ a wee pụta, anyị abaa uru. Mana nsogbu adịrọ. Tupu anyị a na-ekwugodi, anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kenekwe ikwu, kene ibe, kene onye ukwu, kene onye nta, kene ụmụaka, kene ụmụ okenye. A sịkwa m udo dịrị ụnụ. Tupu anyị a na-ejegodi ka anyị na nwanne anyị nwoke a ma o nwere uru ọ ga-abara anyị tata bụ Nwachukwu. Udo dị. Ndị Igbo enwere ihe m chọrọ ịgwa ndị Igbo taa. Nwaja ya okwu ka m chọrọ ịgwa ha, and okwu ha bụ na nwaja ya okwu bụrụ nnukwu okwu. Ihe na-eme anyị n'ụwa, ihe na-eme ndị Igbo n'ụwa abụrụ na anyị na-ata ahụhụ nọ na n'obodo ahụ anyị nọ bụ Afrịka, nke a bụ Naịjirịa. Na anyị chetakwa echete na mgbe ndị ochie, mgbe nwa bekee bidoro conquest na 1700, ha mara amara na nwa bekee na-akwado, ọ nwere ndị nwa bekee na-ewepụta ọkwado ndị ahụ o wepụtara, ha ewere wee na-eme occupy land, other lands. Ha amakwa ama ma ndị be anyị ọma na the conquest of 1700 ka na-ewere anakọrọ ndị mmadụ anyị. Ọ bụrụ na ndị be anyị ma ihe a, ndị be anyị kwesịrị ịma the reason why of colonial boundary na country today. That's why eji ke ndị nyere ha egbe, ke ndị nyere ndị Afrịka egbe aji wee, because egbe aha ịma ihe omeniri army, police, kọtụma, maka ma navy, ma ihe a niile a ga-asị unu na ọ bụ law enforcement agency. Gịnị bụ oyibo ka a sụrụ? Gịnị bụ law enforcement agency? To okay, we keep all the colonial boundary by fire by force. Ke we keep all the colonial boundary by fire by force. Ọ ihe eji wee debecha datin. Mana ndị be anyị na-azọ ya as country. Ndị be anyị na-azọ ya, ọ na-atọ amụ. Ndị be anyị na-azọ this thing as country. Africa niile, ụzọ ndị Igbo Africa niile. Chefuzie na ọbụ mmadụ create that system, nye gị the system. Mana ọ because ọ bụ na ya eto one, anyị kwesịrị ịma ha na-agba dị ọsọ, anyị na-agba dị ọsọ. Mana nke a bụ anyị meziri absorb, anyị mere absorb n'ime the system. Ebe ọ sọkwa gị na-eje, anyị mere absorb. Ọ bụ na anyị mere absorb na the system, our approach ga dị different. Our approach ga dị different, but as long as na anyị nọ within the confined environment na-eme the same thing, our approach work. Our approach work because ọ na-egosi na anyị ka wụkwa the same ihe ahụ ha chọrọ ka anyị bụrụ ka anyị bụ. Ihe ahụ ha chọrọ ka anyị bụrụ ka anyị bụ because o nwere ihe a na-akpọ a confined environment. Ịnọdụ na confined environment, enwere ihe ị ga-eme, ị na-eme. Nna nwanne, ndị Igbo 24th century anyị enwere ihe a na-akpọ economic system. Ndị Igbo enwere economic system of their own. Ndị Igbo kwe a people, enwere ndị a na-akpọ ndị Igbo nwee their own culture, nwee ọdịnala, nwee their own belief, whatever. Nwee ndị Christian ma ọ Christian, but at least enwere ihe a na-akpọ Igbo belief system. Ọ dị ndị Igbo nwere ihe a niile, mana ndị Igbo enwere economic system. That means ha ka believe kwa na that illusion of colonial boundary in a way, because all the whole ihe niile ndị ọcha nyere ụnụ etiri na education. Owe bank dị brainwash, si ọ na education, everything bụ education. Owe ka o ji eme anyị kwuo maka education, ndị mmadụ amaghadị ihe a na-akọ. Education kwana echi eme gịnị, anya nakwana anyị ego. Nwanne, ọ bụ education with the all knowledge of power. Ihe ọ sọkwara gị mee,
as long as ị nweghị knowledge had it been na ndị Igbo nwere knowledge of ihe m na-agwa ụnụ ihe ebe anyị ga-anọ today enweghị Africa ga-afọ azụ ya anya even ma ndị ugwu ọ bụrụ na ndị Igbo ma ihe a na-agwa ụnụ ihe dị n'isi ọ bụrụ na ndị Igbo mara ya half even nwa bekee anyị hafụ azụ ya anya nwa bekee anyị hafụ azụ ya anya but because of na ihe ọ bụla anyị na-eme we do it in the same slave mentality ndị ọcha mere anyị everything ọ bụla anyị na-eme we do it the same way ha chọrọ because ha block everywhere ha block religion block education block ndị nche ha block everywhere so ihe ọ bụla anyị na-emezi anyị na-eme within that illusion of reality chehukwe na-echehue na life you live life ị na-ebi now ọkwa a movie is a movie language ahụ ị na-afụ afụ is a myth you gotta go so ha nwanyere a meaning then gave meaning to it nothing more nothing less ha nyere a meaning then give meaning to it so i werezie the thing na-eche uche ihe anyị chi mere anya sị ka anyị je fight for freedom nna kedu ihe freedom n'Igbo gịnị bụ freedom n'Igbo so ọwụ mgbe ị study godi brain ị marazie how brain emotionally because how brain emotionally behave you gotta go emotional behavior of the brain then from there inyebezie ya afa inyebezie nke a wụzi nke a wụzi nke mana ị study be brain nwa bekee study go brain nye gị your own participation ka ime your own participation nyezie a meaning to you you gotta go onye ọchachi ịzọ ihe osigo independent Africa ji ịzọ osigo freedom if who the different thing here onye ọcha na-eme nke ha ọsọ independent onye ọcha ga-asị gị we are looking for independent mana ọ bụrụ onye Africa ọsị gị I'm looking for freedom so ekere okwu eke ihe nye onye ọbụla nke ya anyị na-agba gị nke enyere anyị ka anyị na-agba ịghọtara so ọ bụrụ na philosophically ihe ọ bụla ị chọrọ ime you must define it philosophically si na ihe ị chọrọ ime then ị mara ebe ị ga-esi ebido onye aha ị na-achọ ịgbaji mgbe aha agaghị ama ihe ị na-eme onye aha mara ha anya ya that means o nwere isi atụmatụ gị ọbụla ị nwere onye ahụ ị na-achọ ịtụrụ atụmatụ ahụ mara ya onwe otu isi na ị na-eche uche taa uche niile ị na-eche ma slave bụ oyibo freedom bụ oyibo nna cheki enye na so okay ka how can this man give this name ọ bụrụ na ọ bụrụ ya create ya onye nyere name slave created slave onye nyere name freedom created the mess at the first place ka ha si wee create ya all from church all through church ọ dịkwa n'ime Bible ka ndị a created for ọ bụ ndị isi ojii ndị Africa that's why fire ka eji eme always ya sị na onye ọbụla na-eme the same thing every time na-achọ different result no nwere ihe dị wrong somewhere and ihe ọ ga-eme bụ add kwuo speed kama that is isi ya megharịa the thing ka o mee of more add more force to it that is add more speed to it otu ikwuzie ya uche niile ịmago na onye na-anụ ọgụ like this ti uche na mma akwụwa onye anya ịghọtago mana ị nwere ike ịdụ azụ o nwere ka ị ga-esi eme onye aha bịa otu edoji ya ọgba ya n'ọkpọtue naanị mana ị nwere ike gị niile aha ruo ebe aha nwanne ị nwere ike ikwe ya n'ọkpọ ọzọ ịpịa aka na ahụ aja aka gị na-agbajisie ịghọtara so ihe na-achọ ịgwa ndị be anyị bụ na economic system any philosophical system ị chọrọ ebi odo n'ụwa economy bụ the first thing and agriculture the first thing of anything ị ga-ebido from economic system most ị ga-control that your land you must control the economic system imerie nwanne ndị agha ji the catch will come and bring ọgbaghara ndị ji the catch will come and bring ọgbaghara ihe anyị nọ na ya bụ age of knowing anyị nọ na age of knowing ihe abụrụzi age of belief age of Aquarius ka anyị nọ the age of knowing the life are recycle go and ndị Igbo is here nwezi ihe nwere ike ime ya Facebook ndị Igbo nwe ya now ndị Igbo ewere ego free of charge WhatsApp ndị Igbo ewere gị free of charge anyị eji ara ego na ego go to Facebook onwere ndị ọzọ ifuru ebe ahụ gwa m go to WhatsApp enwe ndị ọzọ ifuru ebe ahụ gwa m and the only way ndị Igbo ga-eji wee dọpụta onwe ha na-agbụ ahụ Facebook and WhatsApp enwerezi ihe ọzọ ọ Facebook and WhatsApp onwerezi ihe ọzọ maka na enwere ka ndị be anyị si eche uche all the brain is an authoring mechanism onye ọwụ number one that's why ji target ụmụ ụnụ ịgara akwụkwọ na ala bekee atụọ gị nga nwunye atụọ nne na nna ya nga maka ndị ya gara akwụkwọ
because they must make you be in that system, must life and direct. So but ndị be anyị amara important ọ dị. Ọ bụ na enwere reason why onye Igbo ga-eji wee bụrụ onye Igbo, there is no reason onye Igbo can be onye Igbo unless ma nwere reason. Ọ bụ na onye Igbo wee na-akpọ protection and pride, onye ọbụla ga-alike ịbụ onye Igbo. Ị gaghị asị mmadụ onye anaghị asụ Igbo, ọ na-asụkwara nwa ya Igbo, ọ naghị amụrụ nwa ya Igbo, because there is no reason. O nwere reason, ọ bụ onye Igbo, that's all. Ihe o mere onye Amerịka ji wee chi ịbụ Amerịka bụ na ebe ọ bụla ejide onye Amerịka n'ụwa, American government will go and talk for them, negotiate ye. Ejide onye Igbo na South America, o buru ahịa. Jide onye Amerịka na o buru ahịa na South America. Onye Amerịka a ga-edeport to America, o jebe aha savọ nga ya na Amerịka. Onye Igbo ga-anọ ebe ahụ egbuo ya, next thing na egbugo Chika Okafọ na Malaysia, egburu egbu. Ihe ndị Igbo ga-asịzi gị why o ji wee jee tụọ ọgwụ ọnwụ ha na-egbu mmadụ ebe ahụ si. But ịma ha na ihe ndị Amerịka mere datin wo protect the pride of America. Ọ bụghị abatụ onye zụrụ ọgwụ, no the name ka a na-achọ ka protect your the name. Ọ bụrụ amụrụ onye zụrụ ọgwụ ọdịrọ, o nwere ike ruo na America sef ha ji aka ha gbuo ya. O nwere ike onye ahụ ruo na America atụ life imprisonment, but that name they must maintain the status quo of that name, so that everybody of America will pride to be America. Now ndị Igbo a na-asị ndị kedi pride. Ọ bụ na enwere ihe anyị na-eme now, onye Igbo ọbụla na ọnọdụgoro America sef ọ dịghị comfortable, ọ ga-alike Igbo onye Igbo because o nwere something, there is a pride in Igbo. Ma ya enweghị dị ego, a sị na dike ejighị aka o jiriri ọma. Ma ya enwere ego, we must get it right, ka anyị nweta ya right, so that ọ wụ not the pride ji ndị Igbo. At least ọsọ na mgbe mbụ ihe eji mara onye Igbo bụ eziokwu. O nwere ihe eji mara ndị Igbo na mgbe gboo, ọbụ sokwa gị nọdị iji achọ ka ije ka ị bụrụ onye Igbo, you want to be an Igbo. Amụgodị gị na America esi mba ị chọrọ Igbo, kịta na anyị na-agwa ya about Igbo sị gara amen because nwanne chekienie na nwere ihe anyị dị mma ya nke today, enwere ihe anyị dị mma ya, and that's simple truth. And ka ọdịnala ji wee bịa ndị mmadụ amara. O nwere ndị kwusịrị si na nwanne anyị ka na Genesis, mgbe ọdịnala ga-aba middle of ihe a na-eme, ndị niile ọnụ kwuru njọ ga-ekwu mma. I know them. Ọnụ kwuru njọ ga-ekwu mma. Kwebere ọdịnala ya kedebenu Chukwu, thank your God, because ichekwa na ọ bụ enweta Biafra development esiri elu daa mba nwanne ọkwa dịten ka a na-abịa odu na I don't know. Ọkọsị ndị iberibe anaghị they never see far, ha anaghị afụ ụzọ. Ndị isi eke kpuru ha anaghị afụ ụzọ. Ọkwa the same place aha anyị si wee bịa ụwa, ọ mmadụ ga-abịa odu, ọ bụrụ ndị mmụọ. Ọ bụrụ ndị mmụọ ga-abịa odu ya, all that thing ka anyị na all the house we are building now maka echi a na-ama ọkwa mmiri maka ozuzo ya, mana ndị nkịtị agaghị ama. Ndị nkịtị can never know. Ọkwa the same thing a na-ache agụsikwu na akọgị, mana nsogbu adịrọ. Ihe ọdịnala bịara bụ na ihe ahụ o nwere ihe anyị lakịrị n'ala Igbo, and a ga-ebuild that thing. Ọdịnala ga-enwere a structure, developmental structure, mind development to get a habit of being onye Igbo. I nwere reason why ji wee bụrụ onye Igbo, nwere reason why ga-eme ajụọ gị why ji bụrụ onye Igbo. Ị na-ediri ịkọ ya agọsef, your behavior will show. Mechọrọ your personal problem, mana ama m na onweghị onye akpịrị chuga nọ n'ọgbụpụ. O nwere ebe anyị ga-eme anyị ruo ma ndị Igbo mmiri mọba ha mgbe ha na-agba ọsọ mmiri bụ mgbe ọmọba ha amụba. Ọ bụ na mmiri amaghị onye Igbo ọ naghị agba ọsọ mmiri. O nwere mgbe ọ ga-eme ruo ịhụzie ndị Igbo a na-ekwo ya ọchọrọ m nna ndị ọdịnala biko anaghị achụpụ mmadụ achụpụ, anaghị anabata mmadụ, mana ihe anyị chọrọ ndị ụbụrụ ha na-arụ ọrụ ndị ga-abara ndị Igbo uru. Ọ bụrụ onye ọbụla ka ụbụrụ ya na-arụ ọrụ, mana anyị chọrọ onye ọbụla. Mana enwere ndị wụ ndị na-arụ plen, nwee ndị na-arụ moto, nwee ndị na-arụzi, nwee ndị na-arụpụta. Anyị chọrọ ndị ga-abara ndị Igbo uru. Onye ka anyị ji were selective n'ihe anyị na-eme, and enwekwaghị mgbe onye na-amaghị ihe anyị na-eme ga-ama ihe anyị na-eme. Nwanne ọ bụrụ na ọ bụrụ iburu anyị kpasaa ọ na ịmarọ iwere human being, ịmaha na ihe nọ mmadụ n'ime mmadụ na-eweta ma magbuo mmadụ. Enwe ihe na n'ime mmadụ na-ewere gbagbuo mmadụ, enwe ihe na n'ime ihe ahụ ka a na-eji ahụ eme ọgwụ. Ụnụ amaghị ihe ọ bụ ọkụkọ wee iwe ọchaji ya, ebili wee iwe ọchaji ya. So ihe ọ bụla nwere mmụọ nwere ihe na n'ime. Datin dịkwa mma dịkwa njọ, ịghọtago. So but ndị be anyị amụrụ na destiny, ha amaghị how these things work, they never know. That's why you don't give information to wrong person. O mebisie life and direct. Na ndị be anyị agwa ha na ọdịnala a preserve ya preserve,
because anyị nwere target. As long as women still giving birth, there is hope. Ndị mmadụ amụrụ echena because nna aka ekwere ihe na-eme na anyị gwa gị anyị gwazie gị ruo echi unu ama ihe ọ bụ. How can I tell you? Ka a ga-esi agwa gị ihe anyị na-eme na ndị Igbo anaghị eche uche. Jazz ka anyị gwa gị ihe anyị chọrọ ime. Na ndị Igbo ebere ememegbuoro unu ịnọkọtara nnọọ mmadụ si na anyị na-ekwe ihe anyị so from okwu ọnụ mmadụ ka ị ga-eji ama ihe ọ na-eme. Iwere okwu ọnụ ya ọ bụ na were okwu ọnụ m jọsụ ọ bụrụ na ịma psychology ịma ị na-esense people's brain ị na-ege this video na-ege ihe na-ekwu ị ga-amago na this guy enwere ebe ọ na-eje you supposed to know. So ọ ga-eme ya pụta na Facebook anyị na-egosi ụnụ ihe anyị na-eme na-ekwe nkwa na-ekwe 2 na-ekwe 3 na-ekwe nka anyị pụtara WhatsApp anyị agwa ụnụ anyị pụta ebe nwa ya ọ ka esi eme ihe ọ bụ mba na ndị ọcha anago nuklia teknọlọji ka anọzi na so ihe niile anyị na-eme na teknọlọji unu ga na-afụzi ya n'anya ka unu ga na-afụzi ya small because ịmagoro a na-agwa gị how ndị ọcha were religion wee kụsa the mechanical part of the brain ndị mmadụ anaghị aghọta a na-asị ka ekwere ka ụka si wee mee ka ego ụka si wee mee nna nwanne hapụ ihe ị gaghị ama because you are living inside illusion. Gwa m the whole language you use, gwa m how do you use the language, ịma the source of it, ịma the because onye nọ ebe endiri ozu maka ebe endiri isi mara ebe endiri ụkwụ ya ịmara mgbe endiri ozu a language wee metaphor is a syntax. Language is true perception nke ndị ọcha nke nna nna ha concrete language mana ị ga-use the same language onye ọcha na translate into your own without giving it meaning into your own. You just use nke onye ọcha automatically wee mee na nke gị. How come? Nwanne ị enweghị ike discover, you can never discover anything because ị mara ihe a na-akọ unless ma ị were the language pieces ya nweta the meaning gazie into your brain give it a meaning. Ọ bụrụ about translation, you have to give meaning through your own perception and through your environment. Ihe need ka ọ rụọrọ gị through the story of the brain because all brain bụ na mmadụ na-eche uche. From there onye nwa bụ na ihe na-arụ ọrụ n'ụwa but nke ndị be anyị adịrọ like that. Ọ ya bụ na enweghị uru anyị bara n'ụwa nwanne ọ bụrụ ya o tere aka. Only thing mere na ya abaghị uru bụ na because we don't use our brain to give meaning. Nwa bekee bịara be anyị nọ 500 years nọsịa study our information use oye because if you study something you get the experiment of it then you get the result of it. I nwere information but we never study the information, we never study it. So how can you know the information if you never study it? Every tree mkpụrụ osisi ọbụla n'ala Igbo from A to Z of mkpụrụ osisi n'ala Igbo have from A to Z mkpụrụ osisi niile n'ala Igbo have 1300 Pope Francis from Rome send a representative n'ala Igbo. Nna ndị a ruru ebe aha ha sị na since ha jebere njem ha akwụbeghị ebe dị otu ahụ ukwu isi everywhere ụzọ dị ụzọ akwụkwọ akọrọta ụzọ normal ụzọ palm oil everywhere na-ama ezigbo mma very neat. Then say then confess with their mouth. If nna ha na-akpụ ụzụ then na-akpụ ụzụ metals na-eme different things. If ndị ọcha can confess and biere adụrụ na be anyị ọ bụ mgbe ibido think ba with the sense of the film movie ka your brain change. Ị na-echezi uche with that is the brain because nwa bekee nwere direction, nwa bekee nwere plan a na-akpọ ya objective focus. Nwa bekee nwere objective nwa bekee to glorify the white. That's why you eme white Jesus, white God, white angel. Ojie na-azụ ụmụ ya ka ụmụ ya because nwa bekee convince go ụmụ ya na white is superior than black. Are you convincing your children that black is superior? Ị na-eme ya mba i were white Jesus nye ha nga na wall. Nwa bekee nwere plan a sị gị no worship. Gịnị worship? Ka m gwa unu etymology of worship word like worthy. Gịnị worthy? That is na iwu a that is new something. Word with you with something. Then gịnị woten sheep bụ gịnị atụrụ aha na-ekwu okwu ya bụ sheep nke na-agba agba bi nke na-agba agba. Ihe ọbụla bụ sheep bụ gịnị ihe nwere captain ma ihe nwere compass ọ ya bụ sheep SHIP. So o mean the same thing with sheep atụrụ because sheep atụrụ bụ onye nwere pastor something lead. So worship mean onye atụrụ onye bụ atụrụ voluntarily bụ atụrụ. Worship mean atụrụ life and go and look it WO Google ya
etymology of what? WORTH. Google ya. Then sheep, SHIP, worship. So ihe bụ atụrụ, voluntarily atụrụ. Ọ bụ m kwuru voluntarily atụrụ. So ije jiri aka gị ma onwe gị atụrụ. Mana because unu na-asụ language, unu amarọ. I worship, agwara m na asụsụ Igbo. O nwere ihe o miniri. Na ịba atụrụ. Mana ibe na-asụ Igbo sị gị na ọ na-ekpe ekpere, ọ na-ekpe ekpere, ọ na-eje ụka, ọ na-eme nke nwa. Ife ụlọ ọ bụghị ihe o miniri, you see it. Ihe o miniri na ala bekee bụ atụrụ. Anya ka asụ na Jizọs bụ onye ọzụzụ atụrụ. Nwanne ịba atụrụ. Ọ sịkwa na ọsike nke egwu a na-agụ dị sef. Jehova dị ka atụrụ. Jehova bụ onye na-azụ dị ka, mana mmadụ mee gị ihe, mmadụ kpọọ gị atụrụ, iwe obe gị. Mmadụ sị gị atụrụ asị ebe a pụọ, ịbaba gịnị isi ị ga-egbu egbu, ị ga-ata ata. Mana isi na Jehova na-azụ gị dị ka atụrụ. Jizọs bụ onye ọzụzụ atụrụ. Ị na worship means mmadụ involuntarily kpọọ onwe ya atụrụ. Ọ ihe worship mean, because sheep SHIP, sheep, ụgbọ mmiri bụ something selling with compass or a captain. Oya bụ sheep. Then what is the sheep? Atụrụ, something lead. O nwere pastor, onye ọzụzụ atụrụ. So the same thing ka o mean. Nwa bekee just were brain unu na-egwu egwu. That's why enweghị ihe anyị mepụtara, because the brain has been corrupt. Agwara m unu yesterday here, 95% of ndị Igbo guys psychological test ha ga-efe ya. I can prove it. Psychological test abụrụ onye ara. Psychological problem abụrụ mmadụ ịghọ ala. Ọ bụrụ ịghọ ala. Mana ndị be anyị nwere kecha na ịghọ ala. Ọ bụrụ ịghọ ala, n'ọbụ na uche ga-ezuru ezu. How come? Uche anyị ezuru ezu nwanne. We cannot build an economic system, because this life you see is a movie. It's been written and created. Before art ya movie art ya, ị ga-edegodi the movie ede. So language is mythology, my people. It's a myth. Ọ bụrụ eziokwu, it's not a truth. It's you that is giving it a meaning. We cannot have economic. We are living in a system of material life, and we fail to create economic system. Ọ bụrụ about a country, is about a people. Ndị Igbo were people. We can do that. Anyị na-azụ ahịa. Which ọdịnanị? Ọdịnanị. Mana agaghị m ekwu ya, agaghị m agwụ na ihe anyị na-eme. Mana once the time come, ị ga-afụ ya. Ọdịnanị nwere economic structure, and ndị ọdịnanị ga-awụ shareholders. Ihe anyị na-abịa odo bụ a pyramid. A pyramid. Agaghị m agwazi unu more than that. Mana mgbe eruo m ga-eji anya ụnụ na-afụ ya. When the time reach, ị ga na-afụ ya. Ọ ga na-epu ka otu esi eme ịkọ mkpụrụ ọka. Everyday ịbịa na ọka gị anya. Ọwụzi otu ahụ ha ụnyaahụ ka ọ ha taa. Ọwụzi otu ọ na-akọ ha taa. Because I may understand the game. The life we live, we understand it. So anyị edechago the movie. Ihe anyị nọ na-awụ, anyị ebidogo atịbata the movie atịba. N'ọdịnala anyị ga-enwe asụsụ anyị. Asụsụ Igbo. Because agwara m na ebe anyị nọ na-awụ, ndị ọdịnala nke anyị na-eme taa bụ mechanic workshop ka anyị bụ. Anyị nwe ga-construct the ọdịnala Igbo. And Igbo is a concrete language. Ọkwa nke ndị bọrọbọrọ ndị ọcha. Ọkwa nke ndị British 1900. No. Concrete language of our ancestors with meaning in our own perceptions and metaphors. Ọkwa nke ndị ọcha translate. No. If onye ọcha want to know it, let him translate it. Onye ọcha chi ma eme translate. Agaghị m translate ndị ọcha to my own language. No. Translate if you want. Mana ndị nkịtị ga-asị gịnị ka ọ na-ekwu ihe a. Nwanne ama m 100%, 120% I know what I'm saying. Ama m ihe bụ commerce. Because life you live is a commerce. Nothing more, nothing less. Industrialization is commerce. Oil development, oil civilization. Without commerce, no civilization. No ihe for civilization is a language then give to you to believe, then give it a meaning, and you believe it. Ha gwara gị na school, sị gị na ihe o meaniri, then you believe it without knowing na ọ bụrụ eziokwu. Because na eji gị wee mee gị educate, asị gị civilization. Gịnị bụ n'ọnụ Igbo? Gịnị bụ civilization n'ọnụ Igbo? Gịnị bụ industrialization n'ọnụ Igbo? I want to know. Nwa bekee create these languages and give it to you.
were were ụmụ mmadụ na-akpara ụmụ mmadụ amụ. Nna aka m nwegodi mmiri sef na m gara ịgbara na egwu a. Nwanne anọkwa m ya o, anọ m ya nwe ebe m na-eje. Onye furu nne ahụ isi ya abụzi amụnechi ebe ego ji obodo afụrụ ebe mmadụ ka eji aga. So ka m si ekwu ka m na-agwa ndị be anyị nwa bekee olesi ma ịma na ihe mere ndị Afrịka anaghị aga n'ihu. Ha jọsụrụ ha ma ha na ebe ahụ anọ that country ahụ anọ that place ebe ahụ nọ n'Afrịka kpọrọ country, ha na-akpọ mmadụ na kọl iwe ha n'ihe akpọwa na kọl, nsogbu adịrọ. So ihe m na-ekwu bụ nwa bekee mgbe ha bịara ha ji ngwa ọgụ wee na-akọ nka. So mgbe ha na-ana ha tinye ndị nke ha ebe ahụ nye ha ngwa ọgụ, create dị ngwa ọgụ. So ị na-elive an illusion of nwa bekee. School ị na-agụ nwa bekee, so emego gị nwa bekee. Mana anyị na-ekwuzi na anyị bịara ka anyị mee nke anyị otu nna nna anyị ha si wee debie, ka anyị chekwa bidokwa ebe ahụ ha kwụsịrị wee merezie ya pụtaba. Ọ ihe anyị bịara ime pump and play. So that mmadụ onye Igbo ga-adị proud, ọ ga-enwe something because it cannot be just anyị na-elive illusion of nonsense. How can culture is not truth? Or you created, you make people be each Igbo, you make people to be Igbo. You have to make people to be Igbo. You don't know. You must make them to be Igbo. Na ndị Africa ndị Chineke kedu ihe na-eme ndị a? So ife na mmadụ ga-aja ọsọ n'ọbụrụ onye Igbo na gịnị mere? Why? Just tell me why. I want to know. Why? I am in Nigeria. Why should I be? No, o make no sense nwanne. So ọwụ na anyị chọrọ ka anyị nwee people n'Igbo, ka anyị keep ndị by within, anyị ga-eme ihe a niile m gwara ụnụ. O nwere ihe m post last time about 5 principles of ordinary anyị ga-eso. At the end of the day, ị ga-enweta habit. Ifọm ha dị habit, otu isi emepụta n'ụtụtụ ije saa ihu gị, taa atụ, jebe ọrụ ma ọ jebe ebe ị na-eje. That otu ahụ ị ga-eme ya, and ordinary the structure of ordinary. That's why anyị ji wee chọọ ndị ma ihe. That's why ihe abụrụ about onwe ihe amamihe ndị mmadụ chere ebidogo meme ememe. Anyị ebidogo ememe dị omenanị. Anyị bịara ịrụ arụ, we came to build. Ihe anyị wụ factory ka anyị wụ workshop ga build dị omenanị a na-ekwu okwu. So anyị ebidobere onwe ndị na-acha ka ha chere anyị ebidogo meme ememe. Nwanne nwere nke ị na-eme nke a British dewere ụnụ mba. Nwanne iticha mmọnwụ gị na-eme, itisie mmọnwụ gị na-eme. Mmọnwụ abụrụ economic strategy. Ịta ọjị abụrụ, ịka ndụ abụrụ. So ihe a bụ just one thing, tiny part of culture. Ọ bụrụ that thing ji mmadụ, o nwere something na-ejide mmadụ inside culture. There are things who keep people within the culture. That is pride. How do you create pride? Ka ga-esi create pride? So all those things kwesịrị ịma. So na-agụ na enwere ihe ọdịnala, nwere ihe ha ji bịa, enwere ihe anyị ji bịa. And the other Africans, anyị mesịa ya, anyị ede na oyibo nye ha ka ha wee je gụọ onwe ha ịba. Ha were dị akwụkwọ jee gụọ onwe ha ịba maka nke ha dị awọrọ ndụ. Enwere Africa dị free, no single one, hapụ akụkọ. No single nation na anmakpọ nation gịnị? Enweghị country nọ na Africa, ya colonial boundary still tomorrow ha niile n'ebe aha na Africa colonial boundary ka ọ bụ. Ajọs onye ha ngwa ọgụ to keep you down. Ha just ngwa ọgụ ha ji ha. Enwe nwepụ ngwa ọgụ ebe aha na ndị amị na ndị navy, onye ọbụla agbasasị ya. Iwepụ navy na amị aha na polisi aha, all of them will scatter. That's why so
ọwụkwa sekuriti ihe akwụkwa sekuriti gbakwa nkịtị ọkwa datin ka eji wee jide ọya ka eji wee jide Afrịka niile anọkwa ebe ahụ. So hapụkwa na akụkọ. So ọ bụrụ na ya emere ọdịnala wee nwee ekọnọmi nke anyị wee nwee otu anyị si eche uche nke anyị na-abụrụ nke ndị nwa bekee. Afrịka na-eche uche ka nwa bekee nyere gị ya enye is you are just acting your movie. Is a movie you are acting your part. All movie na act your part, so you are acting nke nyere gị na art. So hapụ story nwanne ma ị na-acha ụtụ ma ị naghị acha ụtụ the same thing. Ofu ugbo ọbụ gị erere nkịta goro enwe ofu ihe ka ha ji, mana nsogbu adịrọ. Onye ọbụla ga na-eme ka uche ha, onye ọbụla ga na-eme ka ike ha, nsogbu adịrọ. Onye ọbụla mara nke ọ na-eme ya jisi ike na-eme because ọ ka uche onye ha ka ọ ya eme, mana nsogbu adịrọ. Mana ka unu mara na anyị sikwa n'azụ, anyị si n'azụ wee na-arụ ọrụ dị omimi ọ ga-eme arụsịa. Onye Igbo ọbụla nọ n'ụwa nwere ike sị na this boy ọtụmọbọ ya na-ekwurisi. Onye Igbo ọbụla nọ n'ụwa ya adị, ọ ga-achị ka ya bụrụ onye Igbo because nwanna anyị mesịa ihe anyị ga-eme n'ọdịnala. Even some people ga-echenji afọ ha tụ ọdịnala sef. Ịkpọ ya Emeka ma Ifeanyị owe iwe ọ sịghị na akpọ m ọdịnala na nna aza ya aza na ọwụzi ime mmọnwụ. Kpọọ m ka nna eme dị mmọnwụ. A na-egwa ndị mmadụ sọntịn hapụrụ ndị ihe niile nwa bekee gwara unu bụ nọnsens. Garị akwụkwọ ahụ gafuo n'ime ọhịa, tụtụrụ akwụkwọ ahụ tụfuo, ma akwụkwọ chọọchị ma nke buku, ma akwụkwọ ahụ a na-agụ tụfuo ya, nwere uche onwere uru ọbara. Gịnị dị n'ime program? A na-eme gị program ka ọnwụ program bụ ihe ahụ asị gị TV program ka ewu program. Go take your dictionary check ewu program. Were your dictionary check kedu ihe ewu program. All the whole big grammar a na-ekwu ọ sị gị nke ha na-akpa ya ka ewu democracy n'ọnụ Igbo. Gịnị wụ democracy n'Igbo? I want to know. Gịnị wụ freedom n'Igbo? I want to know. So ha gwagodi m all these languages, I want to know them, ihe ha mean. So nwanne ịfụ ya na ndị a mere anyị pọpị, ha create good reality. Africa, poor people ha na-ata afụfụ, we will give them aid. Give them nwanne atụrụ na amụ ewu n'ala bekee oyi na-atụ ebe ahụ. Africa mmiri na-eze anwụ na-acha. Onye nkịtị nwere pepa money, onwekweghị mmanụ, onwekweghị ihe onwe, onwekweghị gold, onwekwe diamond, onwekwe ha ma ore, onwekwe nke ma ihe jarụ fon, ọ na-enye m aid. Nwanne ihe na ya trick asị ihe obtain by trick ọ bụrụ eziokwu, but your brain is not working fine because hungry ọwa agụụ ọsịsa agụụ and our land is empty. Our land is empty. Mmiri na-eze agwụ na-acha ya nwere nni. If na enwe something wrong somewhere, agwa m na ndị Igbo agaghị pass psychological problem. 95% of them ga-efeli iti. Onye Igbo dị comfortable na Lagos na-ere pure water than ndị na-akọ na village. Ọsịa ya akọ ya nsị ya egbu ya. Mmadụ ole ka ebugoro ebe ahụ? People na America, people die in America every day more than in Igbo land. Jee jụọ onye ọbụla bi America. Ndị mmadụ na-anwụ in America every day more than Igbo land. Propaganda na-ebugharị ndị ji n'anyụ nsị na street na anyị mamịrị ha jụrụ eju everywhere. Homeless people na America ga nwe worst. Go and do your own research. Ọ bụ tọsị a na-enye anyị aid, give Africa aid, give them aid. Ikwuru datị mbịa na agwụ m gị aka na abụ n'anya. Ọ colonial bandera aha ji anyị, mana anyị ga-esi ụzọ ọzọ. Anyị ga-esi another way. Anyị ga-esi ụzọ ọzọ ebe anyị ga-esi na ha agaghị amazi ya. They will never know it. Ha agaghị amazi ebe anyị ga-esi. Echere nke anyị kwoga ndị ụka na-eso ha n'azụ ndị chip worship bụ atụrụ ọhịa omeniri nwe ihe ọzọ eso ha n'azụ jaa ya mma anyị anaghịzi eso ha nke anyị soro eso adịgo mma 500 years and enwere ndị na-akpasu m iwe and ha dịzi na-ekwu ihe ha ebe nnọ ọ sị na ndị ọcha wetara teknọlọji, ndị ọcha wetara anyị akwụkwọ gịnị so mmadụ ga-enye gị free something free. Do you think so that me will give you something free ihe ga-abara gị uru? Ọhịa ifi na ndị ọcha ga-emenwu gị, ọhịa ifi na ndị ọcha ga-enye ha something ga-abara gị uru. Ọhịa ifi riri ndị ọcha nọkọta nnọọ ha enye gị education for you to be better. Hey, ịrụwazie plan, onye ojii adịwazie proud, onye ọcha kwụzi ọsịa go and sit down. Ịdị comfortable. I am a Harvard graduate, I am a bachelor degree na ebe na nwa bekee nyere gị nsogbu adịrọ. Nwanne weta dị bachelor degree bịa rụọrọ anyị ọkụ na village anyị enweghị ọkụ. Ọdụ oge n'anya na datin bụ ị ga-arụ na njiri Amerịka, ị ga-arụgide ọrụ na Amerịka na-agba ọsọ, ị ga-arụgide ọrụ na Europe na-agba ọsọ. Ihe mere gị ọ commodity ka ịbụ. So because nwa bekee create go the factory, ọ commerce ka ọ bụ, country bụ commerce, ọ corporation.
pump and play. Nwanne ka anyị banye n'ihe a na-eme, ka anyị soro n'ihe a na-eme. Let us soro n'ihe a na-eme. Ụwa anyị fụrụ wee bụ nkịtị ka ọ bụ nwere ihe dị ebe a. Ya empty space people create is factory. Culture factory ka ọ bụ. We are going to be, anyị ga-abịa udo nke anyị. Ndị ọdịnala go build their own. Ịchọ if you don't want is your own problem. Ndị ọdịnala will build their own factory. Anyị ga-arụ factory nke anyị. Culture factory enwere ihe ọ bụ. Nothing like culture. O nwere ihe bụ religion. O nwere ihe bụ country. You create them by yourself. So we have to create one for ourselves. Nke nna nna anyị ha nwere. Anyị ga-eje were the information completely build zie ye still build oya ọkpọ akpọ wuru okwute ewere ya na amatụ. Onye Igbo ọbụla ebe ọbụla nọ n'ụwa, ebe ọbụla ọ nọ n'ụwa, ebe ọ sọkwara onye Igbo n'ọdị ọdịnala representiri ya, nwanne ị ga-eme nwunye hapụ ndị ọcha na their mentality. Ọ sị gị gaghị Igbo country dịghị legal, mana ụnụ si ya ihe atụ election ndị mmadụ na-echeki ọgọ na onweghị ike ime ngwere na ọ ga-eme o megoro ma o meghọ, but at least ekwuru ya ekwu n'ọnụ atọ dị ka you see. So anyị chọọ ime anyị ga-eme nwunye, we can have our own government because ị na-ebelieve na ọbụla ndị agha ndị ọcha nyere gị government to control the mind of the people. I control the mind of our people. anyị enwere go onwe anyị inside our mind. Mba onye nwe na government ohi omenri n'ala Igbo ị ga-enwenwu ndị nche. Ndị Hausa nwere charia police. Anyị nwere na village anyị nwere ndị nche nọ ebe ahụ bụcha egbe akpagharị uniform aka ha nkụ ọ because na ya ghọtara ihe a na-akọ. Anyị na-use colonial boundary ndị ọcha wee na-justify a country. Ọ ihe anyị na-akpọ a country, mana anyị nwere villages. So anyị nwere own villages. Anyị nọ under this control of these villages. Anyị arapụ ya them warrant chief ịma na ndị ahụ ndị mana ha ekwu ya ebe ahụ ikwu ya ebe ha mara ọwụ ndị otu ha bụ ya ahụ. Ndị ahụ na-agbọ ya hizuru highness ndị otu ha. Ana m ama akwa ihe asị ntị ụnụ achọghị ịgbekọta ebe na-eje ndị hizuru highness ndị otu ha ka ha bụrụ ya ahụ eji ụnụ eji nwanne akpara ụnụ everywhere. Isi na royal highness ha ji gị, isi na gọvanọ ha ji gị, isi na president ha ji gị. Nwanne ha kere ga agbụ everywhere. Nwa bekee ma ihe too much. Nwa bekee abụrụ ndị nkịtị fia nwa bekee ịtụrụ nwa bekee ụjọ amaghịzi mmọnwụ. Nwa bekee so ntụwa ekwensu ụjọ, ekwensu vampire ajọ mmụọ nke nwa na-abịa n'abalị asị onye ị ga-atụ ụjọ nwa bekee. Hapụ nwanne ọ ka mma na aka ọgwụ ịnwụọ. Nwa bekee bụ onye ị ga-atụ ụjọ. Ọ ya bụ the vampire a na-ekwu okwu ya. All everywhere onye ọbụla bara echi n'obodo na ọkpọrọ ya nwere ebe a na-eje na ebe ahụ na ebe ahụ ndị nkịtị ahụ nọ eje ebe ha kwa ya iyi. Ọ gazie na-ekwu na gọọmenti ọ na-asị ọkwa onye ọkwa one of us before na nwa bekee akwụkwọ nwa bekee ọ dị ka ndị ụka na-aṅụ iyi. Ọ na-aṅụkwa iyi mana ọ na-aṅụ iyi na-aṅụchitere Rom. Afịa wee Emeka Okafọ ọ fada mana ọ ṅụrụ iyi n'afa ndị Rom. Ọ ṅụrụ iyi n'afa Siza. Ịhụ ya onye ọbụla bụ onye fada ọ ṅụrụ iyi n'afa Siza. Ọgwa ka na asa na-edo ya nsọ a na-echi ya fada. Gịnị bụ ichi fada? Gịnị bụ ichi fada? Ka m jụọ ụnụ ajụjụ. Ụnụ amara ihe ọ bụ. You don't know. Ị mara ihe ọ bụ. A na-agụ ụnụ ihe anaghị ekwe. Nwa bekee dị fast. Nwa bekee atom na-emu very fast. Nwa bekee atom na-emu very fast. That's why they generate highest vortex. That's why they control the world. Think ya fast. Nwanne think ya fast. Ụnụ anaghị think fast. Brain gị dị lazy na-alahụ ụla. Life is empty place. Ndị ọcha na-agwọ ngwa ọgụ edokọsị maka gịnị? Maka Africa. Ha mana tomorrow our children will rise. Ngwa ọgụ niile nwa bekee na-arụ n'ụwa niile bụ maka Africa because Africa ebe ha nwe. Africa na-enye ha nri. Africa with their power. Africa with their life they live. Nwa bekee ngwa ọgụ niile ha na-arụ for Africa. Ya secret ka na-agwa unu. So hapụ ihe ọ na-asị ka Afghanistan, Iraq gbaa nkịtị. Africa because ha mana life na cycle. So that's why ha ji enwe ihe anyị na ha debere ebe ahụ na-eche mgbe unu ga-ebinite. Mana anyị ga-esi ụzọ ọzọ. Ha ga-adị ama ebe anyị ga-esi wee pụta sef. Ọ ga-adị ha surprise n'anya ha. Nwa bekee hapụrụ nwa bekee nke a kọntrị ihe ahụ kọntrị na kọntrị kwesịrị ime. Unu mebe ihe ebe ahụ anyị esizie na omenala mebezi kọntrị nke anyị. Omenala wụ kọntrị ka ọ bụ you don't know because achọghị m ị na-ekwu ka ndị amara ihe anyị na-abịa ime. Omenala wụ kọntrị, culture wee kọntrị. Hapụ ndị a rapụra, don't mind them. Isi ha n'ike
onye siri ike atụba ya egwu, isi ha n'ike na omenala isi ha n'ike nwanne nwezi onye ọbụla agba atụba gị egwu. Omenala isi ha n'ike atụba gị egwu. Ndị Jew abụrụgo super power before ha nwee country of their own. Ndị Jew abụrụgo super power before ha nwee country of their own 1948. Go to Germany and ask them about Jewish community. Go to England, ask them Jewish community. Go to Belgium, ask them Jewish community. Go to Italy and ask them Jewish community. Before enwe Jewish state 1948, enwe go the state of Jewish everywhere in the world. Control it by themselves with their own technology. Go and do your own research. So ndị Igbo otu how popular I don't know what with our population. I ga-emenwe ihe ọbụla anyị chọrọ because I know we are everywhere within their government of the Europe. We are in Africa. I know nwanne ihe anyị need that build body, build all the ordinary body. Nwanne we can control the technology in Europe, in Africa, everywhere. anyị ga-emenwe, we can do them because I nwere the number and I nwere the sense, I nwere the people, I nwere everywhere. Ndị be anyị agọtara, ndị be anyị na-follow this white man rubbish brainwash for na-efu chip and na-eso atụrụ na-eso ndị rapụfa. Let them go their own. We create a new reality for ourselves and our children. Create a new life, new imagination. Follow it. Anyị soro nke anyị na-eje. Let them go their own, we go our own. Anyị na-eso ndị a ị ga-awụ follow and they nwere good plan ha nwere about you. Ha nwere plan ha is to glorify ndị ọcha, to put them on top, and as long as you follow them you will become their master slave forever and ever. Ana m agụ na agba ama m ndị ha ba, I know them very well. And ihe mere ndị Africa abaghị uru bụ na Africa abụrụ country, no single one is a country. So onye ọcha confuse na gị, don't let them fool you. Onwe country in Africa ndị ahụ fụrụ agent ka ha bụ, the agent. Ndị nọ na Africa, ndị whole government na Africa from A to Z were agent ka ha bụ, ha niile bụ agent. Apple story, I can prove it. Ịchọ prove m gị. Gịnị ka ha enwe police army iji eme gịnị? Army na police na navy ka ihe iji eme? What is it? South Africa ka ga-eme iji asị na use mineral resources money were akwụ government workers ụgwọ. Mineral resources ka eji akwụ government workers ụgwọ. Ọ ihe o gosi no company ka ọ bụ na nothing. Enwe ha na-produce, a na-ere diamond, na-ere gold, na-ere fuel, na-ere lead, na-ere nka. Nwanne otogo na anya na ebe anyị na-eje nwanne mgbe ihe akwụkwọ ha ọgụ ụmụazị ọ bụrụ ọgụ ụmụazị, mana anyị ga-esi ebe ọzọ. Nwanne ọ dị ka mmadụ ma agụ ụra ịhapụ ya na-eje, mmadụ onye ahụ ga-asị nna ka ihe na-eme onye ụjọ ga-atụba onye ahụ. Anyị ga-ahapụ nwa bekee osi ebe a, anyị si ụzọ ọzọ, anyị ebe ha nna nna anyị ha si, anyị enyopugo ụzọ ọzọ. We have find a new way, a new life, a new destiny, new beginning. Anyị emuvugo rapụ nwa bekee. Nwa bekee rụrụ fonu. Gịnị wụ fonu? Nwanne gịnị wụ fonu? Gịnị wụ fonu? Gịnị wụ TV? O nwere ndị be anyị chọrọ sefu even si bụ ihe dị agwụ ka ha na-akpa ya ọbụla ka si bụ ihe dị agwụ ka ha na-akpa ya akpa. O nwere ndị dị ready iji iwu ahụ eme experiment ịmụta kacharụ fonu a. O nwere ndị wepụtara onwe ha sị ka e were mee experiment. Ọ na-akpọ bekee rụrụ fonu ka nka na-apụ akụkọ ndị Afrịka esosi na ndị ọcha maka this nonsense. Ihe nwere onwere isi. Ndị China ji ebukọrọ ngwa ọgụ ndị Amerịka ji ebe a jee na be ha tọsa ya bụrụ onye tọsa ya ibute injin na ya adịghị tọsa dị injin. Nwanne ịkọpụrụ ọdị injin jee chọwa the whole parts of the engine ịrụbara moto. Jee buto the whole factories 20-30 factories na-arụ that pass ahụ nọ n'injin ahụ inweta nwo the whole complete factory set ịrụbago moto. Onye ka a na-ekwe economy nwa ezi ọzọ. Ndị Igbo unu ji ego, ndị Igbo unu ma ihe, ndị Igbo unu n'ebe niile. Unu gbara ka ụkpaka everywhere. Unu ga-echange this thing ka ọrụ opportunity for you and were a benefit to you. A ga-atọnụ this destruction to positive. Ordinary anyị anaghị atụrụ evil egwu. We don't fear evil. Anyị na-atọnụ evil to positive. Anyị anaghị atụ evil egwu because life nobody owns it. Onwere onye nwe ụwa. Ụwa nwere ihe ọ bụ. Life and death is the same thing. Ọnwụ na ndụ bụ ofu ihe. Don't let them fool you. Ọnwụ na ndụ bụ ofu ihe. Don't let them fool you anymore. And here we are. Anyị nwere the life to live. Once ị ga-achọwa freedom, ịbago illusion ahụ, ịbago ebe ahụ. If you go and look for freedom, nwanne ịbago n'ime ya. Because ọ ebe ha n'ime ya, ị gaghị ajụ at the first place. Hapụ ha si ebe ọzọ, go another way.
ha si ebe isi ebe ha si ebe isi ebe ha si ebe isi ebe ọ ka esi eme ya mana ịba ha anasị na ị chọrọ ịdị ka ha mana ịbanye na chen ejide chen ahụ ejide ọ na chen ka ejiziri na leave them go ihe ahụ ibu n'obi jee mebie go on different direction leave their direction ha na-eme oji ị na-eme ọcha ha na-eme ọcha ị na-eme oji otu a ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ụmụnne m a sịkwa m udo dịrị ụnụ ka nje mee ihe dịara m n'oge adịrọzi ka chi foonu o ruo echi anyị ebidokwa ebe anyị kwụsịrị nwee nchọbụrụ ikwu mana oge adịrọzi ka ọ dịbe echi ụmụnne